ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwamposi kwamposi ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmajije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmajije eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Bluetooth mode. Ka anyị dobiri ebe a. Yes, abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. N'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Abụ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi nkwazi ọrụ mmụọ dị iche iche. N'ọnụ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba. Distance abụrụ ịbarị ya. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ngalaba na-afụ maka ịgbaso ozi ọdịnala Igbo. Mee ọdịnala administration, that is mee administration using ọdịnala method. Ọ na-abụ everyone is there. Everyone is there ka anyị ji ekwubi okwu n'isi our friends and well wishers and friends of the temple all over the globe. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ nkwọ. Asị m na nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m onye zụcha ihe ọjọọ ya eme anyị ya nwee ọdachi. Onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma. Mana onye si na ya ma adị mma na onye a ma adịnata mma tiri ụwa. Ise n'ụbọchị taa isiokwu anyị bụ why you should honor your mother, why you should honor your parents, why you should give your parents respect. You know why? Because when you do so, you stand a chance of receiving massive blessings. And you will live long. Makana onye feze ezeluya. Never you for any reason insult the elderly. Your parents deserve utmost respect from you. Now I'm isiokwu I ga-agwa gị what you stand to gain, the blessings that follows it. Mana before I gaa n'iru ọkwa dị mkpa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ga-ebido na Disemba 6th. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ọ pụtara bụ na ị ga-akaba arụ bukuo before 5th. That is 5th. Aja mbụ n'elu aja anyị na-achụ n'isi ndị niile ndị enyi anyị friends of the temple ya na ndị niile na-esonyere anyị all over the globe. And anyị kwuru na distance abụrụ ịbarị ya n'ọrụ mmụọ anyị na-alụ. Etu ọnwa mmadụ nwere ike isi nọ na kafancha cast a spell on isi mmadụ onye nọ Germany
Frankfurt ometu ya na-etu anwa ka mmadụ ga-esi wee nọrọ ebe a rụọ ọrụ mmụọ kwubi okwu n'isi gị. Distance abụrụ ebara ya nya bụ ngozi anwa ekwubi okwu n'isi gị adị effective n'ebe ị nọ despite na ị nọ na Frankfurt or Munich. Ịghọtara ya? Yes, ọ ihe mmụọ na-eme, ihe mmụọ na-apụ apụ na-eme. So nke a bụ ofu. Ndị na-esonye bugoro anyị na aja amarago ka esi eme, mana maka gịwa bụ onye ọfụ aja ọ na-abụ na 6 aja na temple chụọ aja n'ụmụ mmụọ dị iche iche entities of power so na temple. Present your people's petitions, prayer requests to them, one after the other. Where you are your n'isi ha. Aja bụ aja ị ga na-achụ every day bido na 6, every day ọ ga-last for 14 days. The 19th day of December gave me a 14 day. Ka a ga-egbukwazi anụ dị iche iche gbukwa ma ebu maka na ebu na-edu de in gratitude and for sadaka. Emesizie ndị mmadụ ga-erikwazi ma ṅụọ. Ebe ọ bụla ị nọ all over the globe, you can join us. Anya bụ sadaka. So ọ bụrụ na ị chọrọ isonye, ihe ị ga-eme bụ forward your 3 prayer requests, then mail donation token to the account number. A chat is same na WhatsApp. I want to get other details, your information I need the KW book code. My WhatsApp number is 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Anyị abịa na nkụzi ụbọchị taa. Nkụzi anyị ji bịa n'ụbọchị taa bụ a life changing word. Ihe ga-atọn ya life around. Ị mara ka anyị si kwado? Anyị kwadosiri ike. Ihe anyị ji bụ akwụkwọ ndị ụka ọbịa. Call it Bible. Yes. Ihe nji wee jiri akwụkwọ a ka m wee kụzielu what you don't know. Yes. Dịka onye mgbasa ozi and the researcher. Mmesi n'ihe ịma wee kụzielu gị ihe ịma gị. I'm sure greater percentage of my fans all over the globe have one way or the other come across this book. So therefore, mmesi n'ihe ịma na akwụkwọ a wee kụziere gị ihe ịma gị. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Yes. Mmekwu oturu ụzọ ebe ịtọ tata. Yes. Wee kọwalụ gị ihe nji maka ya wee bịa bụ isiokwu anyị n'ụbọchị taa. Ka anyị gụọ ebe nke mbụ bụ ihe anyị ga-agụrụ gị bụ 3 places. Taa ka anyị wee support ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taa. Why you should pay attention and respect your parents. I got to go Exodus chapter 20 verses 12. I got to go Matthew chapter 15 verses 4. I got to go Leviticus chapter 20 verse 9. Onya bi ha ga guru no pochita. Iji kowalage that for you to receive blessings here on earth, nne na nna izizi inwalo, nne na nna gị bụ ya uchukwu gị. Yes, there's more God for you. So you must respect them. You can never say you are respecting God and why you are disrespecting your parents. Makana asi no onye mara nne ya mara Igbo cannot claim that you know your ancestors and you respect them so much. Why you disrespect your parents
with impunity and insult. I know some of you will say, what of when your parents are not doing the right thing? There is a way to correct your parents. Yes, you do it with respect. You got that? Yes, you do it with respect. Respect is reciprocal. Now, if for any reason, I'm not saying it to praise myself, but people that have known me from childhood now, I have never, for any reason, said a word in disrespecting my parents. Never. From childhood. Maybe that's how I was raised. It's not done. And they too according to ordinary Igbo. Mana eblem no mundanya. Ndị bịara wee kụnye mkpụrụ discord. Kụnye mkpụrụ na nwatakịrị nwere ike ineni ndị okenye karịa ndị ichie. Ghọtara ya? Ọ dụrụ etu anwa. Doesn't work that way. Ọ bụrụ na o nwere, even when you accepted order, why your parents are still Christians, there is a way you talk to them without insulting them. Yes, they might not be as knowledgeable as you are, but they remain your parents, not by accident. There is a reason why you were allowed to pass through them here on earth. So they deserve that your respect. You can't disrespect yourself, your parents, and they believing and they are hoping to be blessed tomorrow, or believing that your children will respect you tomorrow. Makana mkpụrụ onye kụrụ ka ọ na-agọ. If disrespect your parents today, believe in me, take it or leave it. Your children will disrespect you tomorrow. That is life for you. For any reason, your parents gave you an advice and you don't buy that advice. Yes, there is a way you can tell them no politely without insulting them. Let me give you an example. When my father was alive, he loved me so much because why? On borrow case, he could have borrowed me a case for one day. And two, more as the first son, I was regarded as a humble and obedient child. Even to death, my mother still remained a Christian. You know why? His younger brother is a reverend father, and she have gone so deep in Christianity, and as we speak, he still remains a member of charismatics. If you know what that means in the Catholic Church, then. But I still respect her so much as my mother. You understand? Yes. Even in some areas like spiritual stuff, we disagree. But I will do that in respect. Until tomorrow. Because she took her time to study my type of person and understand that I will never force you anything. I will never be preaching to you, and my own is to keep appealing to you. Appealing to you. Appealing to you. I only am appealing to you with senior argument and teaching. For you to act from your own conviction to say, yes, I'm giving in. But today, I've convinced her to the extent that if I'm doing anything, I kill any animal and she walks in because she's still living in
abroad. She's still living in Atonica. Yes, whenever she comes home, she will still join people to eat. Understand? Yes, I know when I will move here when I Saraka when I may she will join and enjoy with us. But to her, she was like she have gone far to Christianity. You understand? And to her, now contribute to go her quota. And because no nature here in the mother will keep you, no one near father, and no one near charismatic. So for that reason, now no we Wakurumia. See, I have seen the time to study this sort of thing. There is no evil in it. Mananko na eme akwụgbaki ọtọ. Emejọra mmadụ. I have already advised the children, if you want to be another person, please do. Mana wana onwe bụ na ya jego fan ụka. Na ọma like obisia ndị ya. Abụrụzie na that ndị ụka awa. Or spend the most years of her life. Abụrụzie na ndị ụka amakwa ya. You know, that her own sentiments. And I respect that. It doesn't stop me from every month. Whatever stipend I'm supposed to give to her, I will give. You understand? I will say give her all those stipends. You understand? So, and sometimes I will just share here to her, very happy. I say, my son, let me pray for you. Yes, wake me, sit down with the ordinary. But I still hear now what I hear Ubiang or young one. You know what I because each and every name, obituary, one of you go Pia, e.g., where goes him mad. Or what I should say so. More the choice of words is more important. Actually, I'm going to marry out. And they didn't ever go to the temple. If you come to the temple and my mother happen to be around, she welcome you very well, give you seat. Understand? No one ampla. Why I say ampla? You tell me. You there? To show you cordial relationship with me. It took me donkey years to accept ordinary. So I'm not expecting her as my mother to turn overnight. She might say tomorrow decide to join ordinary fully. She might say do so. Yes. But for now, I respect her decision. I want anything more against ordinary. Mana, oh yeah, as one father never. So here na check one and they always on certain things I will disagreement in there. I will tell you now, no here I can decide the email. And I may make up my mind that no here I can get me. And the ones who could hear how am I gonna issue of faith that I will not be pushed. I'm not a pushover. Once I am convinced and follow my direction, you cannot change it. They will always stay. Man or broke, I'm with key doctor. Walk one where put on and body. Well, a woman of about 80 years that came to my place and reported his son to me. Yeah, his son named no problem. To this time, the mother said, "Not 1 year witch." It's unheard of. It's wrong. What major Godogi, he gave Mabel, keep on showing her love. Keep on showing her love till you win her over. Can I go this show where I got a bicycle? I'm going to talk about that. I didn't see him, man. We're married to your marriage. Where's your kum? Can I go as Exodus chapter 20, verse 12? I read, honor thy father and thy mother. Or say that thy days may be long upon the land which the Lord thy God giveth thee. Kwanyelu nne na nna gị ugwu ka ndụ gị wee too ogologo na ke ndị dị ndụ ke Chineke ke pụrụ ime ihe niile nyeworo gị.
Ka anyị gụọ Leviticus 20 verse 9. Leviticus 20 verse 9. Leviticus. Or say Leviticus chapter 20 verse 9. I read. For everyone that cursed his father or his mother shall be surely put to death. Onye ọbụla kpọrọ nne na nna ya wee gụọ second paragraph. Na onye ọbụla he had cursed his father or his mother, his blood shall be upon him. Na onye ọbụla sapụrụ ọnụ o ji eri ede wee kpọọ nne na nna ya iyi, na onye ahụ deserve ọnwụ. Ọ bụrụ mgbe gboo mgbe a na-stone mmadụ to death, person deserve to be stoned to death. Ọsọ na onye mere ori ihe dị etu a na ọbara nne na nna ya ga-adị ya n'isi, a ga-achụ ya n'aka. You meaning that no one to have soiled his or her hands with the blood. You don't have any justification whatsoever. As a quarry, unless your parents are they insane, I want to have them insane. Believe in me, all good morning to that. How are you? If they are insulting you, disrespecting you in open, a man no nwere ike ama okwu butere amagasa nwere ike osi n'etu isi agwa ha. I'm coming. For God commanded, saying, honor your father and your mother. Ọsịkwasị na onye ọbụla ya disrespect parents ya, akwanyere nne na nna ya ugwu, or let the person die. That not ọnwụ bụ ihe ga-abụ ihe nketa onye ahụ. Go and read it. Matthew chapter 15 verse 4. Equal to go to get 3 places. Equal to go to Exodus chapter 20 verse 12. Quote to Leviticus chapter 20 verse 9. Quote to Matthew chapter 15 verse 4. Equal to go and give you both New Testament and Old Testament, so that you will not say I quoted only New Testament. Now, kedu ka ị ga-esi ifuna ihe akwụkwọ kwuru gbasalo ihe ịkparị nne na nna gị, mkparị ịkparịrị onye ọzọ na nke ịkparị nne na nna gị abụrụ ofu. Ọ na-agbawa obi maka na nne na nna gị, nne gị chekicha afọ tara ọnwụ ite naanị wee bugo n'afọ, i wee disrespect ya with this impunity. It touches liquidity. Ọ na-agbawa obi, ọ dị ekwu odidi ma ọ bụ gị bụ nna gị etu ị nọ. I know some of you are laboring so much. It's not only because of what you eat, but you are laboring so hard just to give your children the best money can buy. You are struggling so much to give them the best education, the good health, and whatever, the comfort, right? How will you feel if your child tomorrow disrespect you in the public with impunity? You feel so hot than someone out there. That is how your parents feel. You need their blessing. Take it or leave it. I keep saying it. All good morning, Tata. How are you? What you know when you see the impression you create, you could never know. And I photograph and what I can only no now and I can tell you, you can turn a new leaf.
you still need the blessings of your parents to succeed massively. Can what you are going now want to copy? You go the story of Esau and Jacob. Yes, mgbe ha na-achọ ịnwụ, mgbe ndị nna fa na-achọzi ịnwụ, nwunye ya bụ Rebeka wee kpọọ nwa ya ọ fụrụ n'anya si ya jee kwadoro nna gị ihe na nna gị achọghị ịnaba Chukwu ka nna gị wee gọzie gị, because they understand the blessings of your father, and if you are in good terms with your father, believe in me, it work like magic. Your father or your parents, they will never desert you even in death. Mgbe ihe sikarịchara ike kpọkwuo ha n'oge mkpa, they will answer you. Mana ị ga-ebido n'oge build that love ka ya parents bụrụ ndị buru n'obi, no matter etu ọ bụ na isi wee feel na nne gị bụ awkward ma na nna gị bụ awkward, they still have blessings. Ọ bụrụ na ị dị emebie this ending of the year, make sure you try to get something that your mother or your father likes so much. Go back to them. Surprise them. Do what you have not done in the past. Kneel down before your father. Daddy, please bless me. Well, you could, the life you may be before, bro, or Toranya ni gave me. Kneel down, say, Daddy, please bless me. I know your blessings will help me to go a long way in life. Do that tomorrow, you give testimony. When they kept the surprise, because of you didn't see it coming. And if you insist, say, Daddy, please bless me. They head it to Angotari. When you shed tears of joy. If you know, okay, better sit down and open. Blessing of your parents. Don't joke with it. Imogono nwere afa a ga-agbachara gị asị gị jebe ikwu nne gị jigoro ihe jekwu okenye n'ikwu nne gị maybe nwanne ya mother ka o kpere gị ekpere ịmụrụ na o nwere ihe ọ ga-abụ imewe ọgbagide n'afa, ọ bụrụ na ihe ị chọrọ bụ ka nna gị bidoro aka sị nwa m ọ ya dịrị gị mma, nwa m ọ ga-agasịrị gị, nwanne m ndụ gị ga-adị, nwa m ndụ gị ga-adị. That word, that prayer is from the heart. Oh, better now, but we were there. The same thing with your mom. Don't always be stingy with your parents. You need their blessings. Maybe I'm succeeding massively. Maybe because my parents don't joke with me. Even my late father or my mother. My mother cannot stand. Nah, no, for me, can't. Because whenever I hear her complain, I will try my best. And I know she prays for me daily. Let me give you a secret. Do you know you can be giving your parents 1,000, 2,000 monthly? Let it be like a tithe. It works like magic. So that your parents will be looking up to that money. Oh, boarding a yega. Share daddy, tell mommy, na bido ta this onwa in another Christmas. Obecha to get better. Say na bido ta. We don't know one piano 1 December. Nigga near over 1,000. No gonna be every month. If you want to hear me, yes, go over better. Always on what was a carrier, the carrier. Then you can every month, not a month. Believe me, work like magic. Or 1 year will 10,000 more 5,000. Only will I be every month. Then yeah. The importance of it every month. How can they make your parents? They will be looking at that money. How can they be every day? That's a chukwu okike. Ebo na one
if anyị si enweta ego a ọ na-esendere m every month ọnwa ọbụla. May that pocket never dry. May that business and that channel never cease. They will keep on. See, ihe na-ewere ego na-enye enyi gị nwaanyị ma ọ na-enye enyi gị nwoke, sometimes ọ dịrọ necessary. Ihe you need to bless to break the yoke. Ọ bụrụ na iwu onye na-akpọ dị nne na nna gị ma na ị ka na-ewere ego na-adachi enyi nwoke ka o wee bịa nụọ gị, sorry. O nwere ike ọ bụrụ ihe common blessing and prayer of your parents can break that yoke that is keeping you in your father's house. It is not stingy. Ego ahụ ị na-eji eji ata shawama ma ọ bụ save them up to use it to cause ka ọ bụrụ a cause of joy to your parents, somebody that love you from the heart. Ego ahụ ị were nye your parents is far more better than ego ị were nye pastor. You know why? Your pastor can be showering blessings on you because of that money. But believe in me, the prayer of your mother is from the heart. Let me use myself as an example. When I had some challenges of life, when my first marriage collapsed, I was so sad to the extent that I was like, I can't figure it out. It's not easy to pass through a broken heart of a union you paid all the price to make sure that it remained. But maybe my collapse. It's not easy. It will look as if the whole world is crashing on you. People deserted. Even friends. Onye ahụ akpọ ụta. Echi ọ na-eme expect ka ị kpọkwa ya. So that one day chika ọkpọkwa. Mana ha na-akpọ gị phone ị dị akpọchi gị azụ. They will stop calling you. But my mother stood by me. She will call me every few days. She will say, "Come back." And she never complained. And no. She understands me perfectly that I'm in pain. She will always call me, console me, and advise me that, look, once there is life, there is hope. That I should not do anything silly, that I should not give up, that once there is life, you keep on consoling me. Even the fact that that time I could not be able to be sending a card all the time for her, she keep calling. Sometimes I say, "Stage, if I have airtime, I will ask her. I will not pick her call. Instead, I will call back." She stood by me. She stood by me, and I keep pushing till things normalize for me. What am I saying? She loved me genuinely, even when other friends deserted. Other friends will not call you when you are facing serious challenges. You understand? Yes, because when you are heartbroken, sometimes you will not be normal again. But she stood by me, keep calling me because she loves me. It's not easy for a mother to give up on his son or her son, daughter. Unless na nwa ya nwere si dele si bisi. Nwa chi na ya ma atufu nwa ya oti olebe si bisi. Ogwo na nwa ya akpọ nwa na hoping na nwa ya will bounce back to life. Imo na ndị Igbo na-atụ nsu na onye mara nna ya mara ndị Igbo. You cannot be claiming to love your ancestors or to be closer to your ancestors without respecting your parents. Because that's how our future ancestors were seen. You need their blessings to succeed in life. Start giving them that stipend, that small money, monthly. Oh, you work like magic. It worked for me and it will work for you. I keep doing it to date. Understand? Yes, other people you dash money might be laughing at you or praying for you because of money. But I can tell you the money you give to your parents, whatever they are saying is what is in their heart. Because they love you when you are small. They nurtured you. So you should try to make them happy. Because you need their blessings to live long here on earth.
You need their blessings to succeed massively on earth. Magana say no matter what. Honor your parents. When your parents are too proud of you, believe in me, ancestors will be proud of you. Never you'll be thinking that you are all respecting other people's ancestors while you are disrespecting your parents. Or you say, okay, you love your ancestors. Makana ina atuanya na ancestors ye mere ginka meru nkoso. You respect your ancestors, you call upon them, you honor them. But you disrespect your parents. How do you think that your ancestors will take you serious? Makana, good morning, how are you? Yes. So I can tell you that if you want to be successful here on earth, learn how to honor your parents. Yes. Learn how to honor your parents. Because why? You need their blessings. It works like magic. They have worked for me. The love my parents has for me is so deep. Even my late father, I have never asked him anything. He's elect, but the bonding is still there. Yes. Let me tell you a story. When I came back to Ordinary, the first cow I killed in my compound is, after our place, a mature burial. Only had a bomb, my father died about, let's say, 10 years ago. But only had a mature burial. Mr. Burial. Man, and the pie we had a boy muddy better than if he got born. No more naggy. He got born, dear couldn't that is, dear couldn't paggy. A pound and paggy on what they are, best or not near. Yes. Because when we had a bosan, how was some part of the meat I gave with the minus yen. Where Jawaha, a good over origin and my Jawaha, Namna, a good aboron Namefi. And the aposifia woman Namgis aposifia. Worked at that part, and one they would yellow a person not name my father, as my father, Monwadiana. Would you qualify that two son with the minus yen? They couldn't hear. So, it was wedding. Man, before I came, and where's my father? Man can wake up at an awful. Where's my father? That was, I think, January. Yes. Where's my father? That January that year. Where's my father? No, may go from that January to Easter. Umfu 1 million naira naka. Nam me buri efi. Me saraka. Na. We won't put here ejimoji. Makana abiam ana no no my father. Ano. Gatalia. Till today, my father was position my temple. Yes. Where boy, where's my father? Where were all the way about one bottle my father no basic? Where's my father? Here the bottle no basic now movie. I want everybody be there. So my father, let father put you no basic. Boy, we all the way about bottle like my temple was no, bro, na I'm choro cambo do efi, and a Burundi motalon. Name motalon, the wazi zuri buru efi, buru efi. Mpa na more interested in buru efi. Na I'm sure we don't know get to about got 2 months, 2 months or 3 months in Tabakangaria. See, I don't want for 1 million naira account on them. One name before that time, we yell for millions in my account. Na lolo na gana na gwonele ana gwonele the mmadụ na-atachi m ego na-abata here and there. Na that was that time can you go the first car the first car go bambata on is a CRV under then where you go that CRV under where you go share a go cardi. That is what I'm going to make you a grief. You go buy a lift. You go if like 2. I can go be body if you at least a Monday. I go more if like 2 weeks before the date. I can. What was surplus money to get the motor? My brother is surprised. Can I be working out not online? Where see I had now?
N'Easter Monday na mmeri when my father efi. I said na eji ogwe say don't worry. Ihe dị mkpa that day we je n'ọlụ nọrọ ya. Na onye kwa ụmụnna gwa ha. Oro ụbọchị ya ndị mmadụ jụọ agbute efi egbu efi. Wee bute mmanya nke na ndị mmadụ wudoro mmanya. Before a na-aṅụ mmanya ejikwa m si ebu agbute ebu a na-eripụkwa soup na-aṅụ mmanya. Why a na-egbute efi? So nna emechaa ya ndị mmadụ wudoro mmanya mgbede juo ndị mmadụ gba ọsọ mmanya maka na na-eme mmemme nwa Eze-Ana a na-ebute mmanya surplus n'ihi aṅụgide mmanya onwe ọzọ ya aṅụsị. Yes, I don't drink, but we made many of them back up. So, however, also, the man who don't know after. It must is that time. You are born and even before I built this my place now, I used cola where I went to him. You know, so, even if one and disrespecting your father, please stop. You have to go for restitution. So ya bụ na nna gị so ya bụ na nna gị bụ onye ṅụrụ mmanya so ya bụ na nne gị bụ onye ṅụrụ nkwụ nne bụ nne nna bụ nna. Nwere egwu a na-agụrụ anyị n'ụka ọbịa mgbasị nne ma mma ọma gwa mma na ọ bụkwa nne m nne ọtara ya. Yes, nne dịgoro njọ nna dịgoro njọ. There is a reason why the forces of nature allow them to be your parents. Don't disrespect them. Do it today and you will thank me tomorrow. Mara ihe nna gị na-achọ. Nna gị nwere ike so na ndị na-eyi Zoom phone agbara ọbadị. Why ị na-ego nwaanyị smartphone na taa ihe na-eme gị. Ma ọ bụ na ịbụ nne na nne gị na-agbara phone ya ọbadị. Why ị na-ego nwaanyị smartphone just ka iwe browse nwanne ị na-ediri ibere ebere. Ị mara ihe ị nwere. Ị mara na that blessings of your parents ime ha ka ọnụ ọchị wa ha. Their blessing can turn around. Ihe niile ị na-eji anyị na be dibịa na-egbu ewu na-egbu efi. For blessings out of joy. Ịkparịtela ọṅụ mgbu ọṅụ n'ime nne gị ma ọ bụ nna gị can nullify whatever the shackles of disappointment that is in your way. Imara. Imara. Gente. Ihe needed a prayer of joy. Mante yamwa. It could be your parents, it could be your priest or your joy. However, your parents stand more chance because your parents' love for you is not because of things. They love you even when you are still a toddler. They love you, they protected you. What makes you think that they will stop protecting you if you are really a good child? That protection my father used to give me when I was still a little boy, even in the world of spirit, he keep protecting me. Let me tell you, you cannot be showing that you love your ancestors while you disrespecting your parents. What you are doing is you are just a pretender. You are calling upon other people's ancestors, Saint Agatha, Saint Catherine, Catherine Emmerich, Anthony of Padua, Francis of Assisi, Saint Paul of Tarsus, Padre Pio, Maria Gorati, Saint Teresa of Avila, and Mother Teresa of Calcutta. They are calling all these saints people without calling your parents. What they are talking is abracadabra. Here is in a career. All your parents, let me sound this warning. All your parents are no more. And you, yes, go on in the man. You know that you are not in good book with them. You still have work to do. If you can still locate their grave, go back this Christmas. Go back to this Christmas. Yes. If you can still locate their grave. Go back this Christmas.
bụ na ọ ga-ekwe gị mee gwọtawuo akwa ọkụkọ Igbo. O nwere ike relationship dị between you and parents are like cat and rat. Ọkwa eziokwu. Ihe ị ga-eme bụ nke a. Iruo ịchọta akwa ọkụkọ Igbo, weta akwa ọkụkọ Igbo, ije ebe ahụ enyere nne gị, ụtakwa ofu ọjị gbara ịnọ, ije ebe ahụ enyere nne gị ma ọ bụ nna gị, kpọọ ya afa, ịmara afa a na-etu ya. Like my late father is Ichechukwu Nwendo. Ahịa na-etu ya mgbe ọ dị ndụ. Afọ otutu ya ọ na-atụ ya ncha. Akpọ m Ichechukwu Nwendo. N'ọkwụ dị ọkpara gị Chukwu nọnyere m enwe na m Ogbuefi EZE-ANA Ugochi. Na m bịakwa taa, nna m doo na m ji akwa wee na-eze gị iwe. Ana m agwa gị ihe iyi ekwu, yes, ajị m my own na amara gị atụ. Na m ji akwa wee na-eze gị iwe. Iwu na m biko, iwu ọbụla m kpasuru gị, iwu ọbụla ị na-ewere m na mmụọ, na biko ya zere. Iji akwa wee na-eze ya iwe. Akwa bụ ihe eji eze mmụọ iwe. Na biko iwe eze. Ilu iweta akwa anwa, tọnụọ ya, kụpuo ọnụ ya, jee niile ya fada akpụdo ihu na ama ndị ya amazi ebe isi ya na ebe ọ ya, maka na erigo na-eri ya. Ọ bụ na ngosi gị the grave of my father today, ị ga-afụ na ma ga ebe enyi my father na isi anyị zoro gị ogirisi. Enyi zoro ya ogirisi in next 100 years, 200 years, my children ga-eji ogirisi agbara ebe dị isi the grandfather. Gatara ya? Ọ nwere ogirisi nwoke, nwee ogirisi nwaanyị. Ọ bụrụ ebe enyi nwaanyị asụ ya ogirisi nwaanyị, ọ bụrụ ebe enyi nwoke agaghị ezi ogirisi nwoke. Igbo si eme egbo mgbe esi dị n'ụkwụ ụkwa mgbe urugbo mana ama na ịmarọzie. Yes, ọ bụgoro na ịmarọ, mana ọ bụrụ na be anyị isi nwoke na-adị n'ụlọ, guys, ụkwụ ya na-adị na mpụta, isi na-abata n'ụlọ, a na-atọ na abata ozi, isi ya ga-abata n'ụlọ, ụkwụ ya adịghị ya, as if na ọ bụrụ na ọkwụ ọtọ from the grave, no face outside. Ya ọ gasị protect the family. So iru ebe anyị nwere akwa tiwe akwa ahụ, na ọ bụzi na ịmara ebe isi ya na ọ dị, no problem, mmụọ mana ịmara, iweruzie akwa anwa tinye ya tupu ekpudo ihu n'ala, ka mmiri akwa anwa, si ya ka mmiri akwa na-eru ya n'ala, iwu ya ka iwe eze. Mmechi iwere akwa date ọjị gbara anọ wee yọọ ihe ọbụla wụ mkpa ya, yọchaa ya, isi ya ọjị anyị dị ọjị ayọ ya, na biko ya mepere gị ụzọ, ya gbaghara gị imejọ, mana n'ọkwa na ụmụazị nwatakịrị bụ na ịghọtara, nyocha ya nnọọ, o wee sị ya biko ya mere gị nka, mere gị nka, mere gị nka. Gwazie si ya bido taa bụsị ihe na-ayọ ya ihe a wee luo 3 months time, ya gosi ọ bụrụ na anyị yọrọ ya na ọ nabatara ya, ya gosi gị sign bido na oge dị taa, mere gị nke a nke ọzọ. It works like magic. Emesịa ya ọjị ịwanye ya wasị ya na ọjị ị na-enye ya na mmụọ niile ya na-eso, mmụọ niile na-eso na ọha niile ka ị na-enye ọjị a, ha jiri aka ha waa, ha jiri aka ha kee, bụrụkwa ọjị a debere ya ebe ahụ. I think with this, nobody will accuse you of charm in your family. Or one other family members are there, no problem. Or one now, I convince woman you eme in group, fine. No, bro, no, yes, as I'm talking now, one day never, one man will now know me. Yes, as I'm talking now, those if you no one never, family not half of. Yes, family and we're working more wine, a family. Yes, family amorono, one of the muddies, it was this web, one of the muddies, working up one yet, Camorono. Man unknown, one on One take care of now, no what you know, can come out of noble, only her pastor. Or when I are home, nobody cares. When one take crazy and the bonam will be boy. When I say no more at awful, spend his pension. We are not going to have all to a Casimotaya. No, going all his pensions and gratuities was spent on you people for your betterment. Man, I'm boy by Sidaho.
unu niile deserted him, including your mother. And that is the reason why they are here in a family mental. Mama nwere isi adịrọ nkọ kedo nke nwere isi. Unu wee na-agagharị from ministry to dibia na-agagharị na-achọ solution. Nke bụ eziokwu bụ na problem unu si from anger of ihe mere nna unu. Wee wudu n'oshi na mmụọ ya na-akpọ iwudu oshi. Okwu ntagide ebe unu nọ. Ihe unu mere ya unu na-agba enwere udo. Ọhịa asị mmụọ gwa mmụọ nọ ihe a nna unu ihe mmewu obi unu mewara unu mere ihe na-eme na bunu ji emegharị unu ejegharịzi na unu ga-enwe ike unite wee je mee ihe a. Can do it individually, people can do it collectively. Ma ọ bụ na onye ọ na-akweta unu mee ya anya tee ihe niile na-eme na family unu turn around. Ndị ziri ozi ya nwe ndị eziri ozi ya ji maka eweda ndị ekwuola m ya. Ọ bụrụ na ihe a nkwuru machiri wuti ihe na-eme na bọọnụ that man na-agwa ihe awụ a civil servant. Ọ mụtara ụmụ ise ịbụ ahụ nwoke ịtọ ụmụ nwaanyị. Ọ bụrụ na ụnụ ka ba na-arụ ji eme ihe na-eme ihe na-agagharị then maka gị nwa onye ọzọ ndị ịma na relationship gị na nna gị bụ onye egbepụrụ ibe ya agbụ ya. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee ọ bụrụ ọsọ nna gị ma ọ bụ nne gị. Ụfọdụ n'ime ụlọ kpọrọ nne ụlọ witch nwere onye nekwara ya nọ o wee nwụọ n'arịrị. You can still go and do the something. Just an egg and a cool agbara elu. Imesia ya set a target 2-3 months. If what changes kpọtụzie ya ọ bụrụ na anyanwụ akpọtụ ya n'anyanwụ chụziere ya aja ihe mme ọ bụgoro aja ọkụ na saraka. Mana message a all this early this morning ka m nweta message agwa m ihe mme kwụsị. And on early this morning ka m ji eme research this quotations in ya taa ka m ji na my altar pụpụta this Bible wee ebe m na-edebe ya pụpụta ya wee nye m quotations ahụ gwa m ihe mma akụzita ya ka nkụzi. And that man na some families have been set free site n'okwu nke ha nọ n'ụbọchị taa. Anyị ji kaadị na wee bịa Glow and Altar maka families na ndị niile nọ under the bondage and curse of their parents. I will pray for you. Ọ bụ na mkpọsịa kaadị nji maka ịbịa n'ụbọchị taa. Let me start with Airtel. 1176 82 45 83 03 7133. I repeat, Airtel 1176 82 45 83 03 7133. Let me call for the last time. 1176 82 45 83 03 7133. For Glow 32 57 39 77 33 27 726. Again 32 57 39 77 33 27 726. Let me call Glow for the last time. 32 57 39 77 33 27 726. Aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu n'isi ndị niile nọ under the influence of my voice all over the globe. Ndị niile nọ under
the cause. They are under the shackles or bondage because of how they treated their parents. I intercede on behalf of them. As in that distance, I'm more able to barrier. Everyone under the sun. Manonia one under the influence of my voice. Let them receive blessings. Let them receive courage. Let them receive strength so that they will be able to do this restitution, this reparation that is so important in their lives to liberate them. Now, you're questioning is in the and they are what are those that n'isi ha, especially family are non him woody teacher. Mama nwere isi adọrọ nke dị nkọ adị nwere isi. Ndị adị mmadụ ise n'ezinụlọ. Nwoke na-abụ nwaanyị ịtọ. Amara m ebe unu si. Mana etu aga mmụọ si wee gwa m maka unu. May they receive the courage to go back to the grave of their father and plead for mercy. Because that is the only way. That is the always character always ha ga-alụ for their own liberation. If not, ha ga na-agagharị na-akọwata. May the blessings of the Almighty and the entities of powers be with all my followers all over the globe, so that they will have the strength to do what is expected of them for their well-being. Now, Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ya gasịa. Inwe ajụjụ na nkụzi taa ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, ma ọ bụ na ịchọ ka anyị gbara gị afa mmiri elu, ma ọ bụ na o nwere ihe ọbụla ị chọrọ, chaatị ya bụ na WhatsApp, aga m enyere ya aka. 08057837672. I repeat, 08057837672. Ya gazie. Afọ.